Igbo bụ Igbo, ekene m ụnụ. Igbo lienụ, Igbo ṅụanụ, asị m kachanụ. Ụmụnne m, biko, o nwere ajụjụ m sị ka m jụọ m ndị Igbo, mana ọ ga-amasị m ka ụnụ nye m ọsịsa, Maka na ndị be anyị sị na okwu a na-asa anya na ọ naghị ebi. Ndị nze na ọzọ, dịka anyị si wee mara n'Igbo, na ọ the highest sacred institution ka ọ bụ na ndị igwe na ndị obi na ndị eze. Mana achọrọ m ịjụ, ọ bụkwọ ọdịnala na omenala Igbo ka a na-echife, ka ọ echichi ndị ụka ka ọ bụ? Ka ihe kpatara na ndị nze, ndị ọzọ maọbụ ndị obi anaghị eme gịnị? E defense ọdịnala na omenala Igbo. Igwe ekwesịrị ị na-anata oriri nsọ n'ụlọ ụka? Ndị nze na ọzọ ekwesịrị ị na-anata oriri nsọ n'ụlọ ụka? In fact, onye echichi ndị ụka ka ọ bụ. Ajụjụ a ka m sị ka m jụọ m, ka ihe kpatara na ekwute ife gbasara ọdịnala maọbụ na omenala ndị Igbo, ọtụtụ ndị igwe agba isi ekwo, dịka ife mee na Olulu Eke Ekwulọbịa. Unu fụrụ aka na-achị obodo, maka na ọ na-eje ụka and also bụrụ Knight of St. Moruba, ọ chọzighị inwe interest na inwe mmasị ife gbasatara ọdịnala obodo. Nye ka m na-ekwu na echichi igwe abụ echichi ụka ka ọ bụ echichi obodo? O kwesịrị na igwe kwesịrị nọ ịnọ on the one-sided peoples. Eche na igwe ga-abụ nna nyere ọdịnala n'obodo. O nwee ife a na-eme adịrọ mma maọbụ anaghị aga n'anya ya, na ọ bụ na be igwe maọbụ be eze maọbụ be obi na-achị obodo ka a ga-eje mee gịnị, tapịa ma kpọtakọta isi ọnụ kwuo ya bụ okwu. Mana ajụjụ ka m jụrụ, biko, onye nwere mmasị na dere nye n'ozi edemede. Aka m bụ onye nke ụnụ bụ Maazị UC. Ọ bụ na mbụ ị na-afụ m, nne ndo nnọọ, gaa na my YouTube page jee kirie ọtụtụ ife onyonyo m mere. Igbo bụ Igbo, ndewonu.